Emmanuel the best man odogo okeka Emmanuel the best man odogo ego odogo onye ogadele ma odogo bia ma kalesia Iyelioba nwanne m n'ụwa m Emmanuel Iyelioba nụ Emmanuel onye Chimele zọbụlụ na na-azọrọ ya zọ iso na gbaga babesi ma n'ọdịgo ma ambụli yo ka nlie ya nye egwu na ambụli nlie ya nye egwu na m iwe ji malụ nwanne ịmabesi mmanụ n'ọga dele gị na mma ogi melomuo n'ọbịa ka mụ na-akọwa tata o mapụrụ nwa obenye ịma best man special nwa mama jebulu mụ ka ngara ịgba nebulu mụ ịgba mobulu mụ n'ụwa ka nje nwa naba oko chimegwu egwu nne m iru ya onye aka m ji nwa bịanụ ọ bụ nnekwe nwa nnekwenu Emmanuel supeta mmanụ nya bụ mmanya Aguleri gbagaba oge imela Omalugo nwanne m n'ọbụ chi ga-akwụgị ya oge imela Omalugo nwanne m n'ọbụ chi ga-akwụgị ya ofu osisi a na-atụ ọgwụ mgboro beje na-emofu n'obi ma besi ma odogwu ego bịa o meleme agbago oyi Emmanuel best man odogwu bịa Emmanuel best man odogwu ego onye ọ ga-adịle mma odogo bia Emmanuel the best man nwanne m aka melo godalo my best man Emmanuel ojije go nyebu na gị ụnaga ebu na gị ojabejaba n'ụwa Emmanuel n'ọgabi ije wele ikelu na Emmanuel ọgabụ na ewele Emmanuel gosi ma ovoliwe ya mele mmadụ asị m nko geli aka ọkwanya ovoliwe ya mele nwa obenye nwanne m nko geli aka ọkwanya akọ ndị obodo anyị bamiwe ge mọnụ ana n'ugoje nwakonu enu alọ n'okwere omume oke osisi a na-ebu na nkete oke osisi a na-ebu na nkete omibe je na-emofu road ịma best man
ma gị ka m ji nwa bịanụ gị ka m ji nwa bịa na ịma best man ọ sị m jee bulu ekene ka nkene nna ya nna m ya na vonya na nne ya nụ Mr. Nwali eji nwanne kwe ọ ga-adịle gị mma Mrs. Onigbo anekwe ọ ga-adịle gị na mma avọ m ụlọ ọmụmụ Emeka ma nnekwu na ọ ga-adịle gị na mma o nne m ụlọ anekwe nwanekwe Emmanuel nọdịgo mma best man ịma super chalo ọ sị m ụja kenenu ndị ọ ga-adịle mmanụ ya bụ ndị enyi ya Oscar Skido Maisi odogwu ego na mama odogwu ego Oscar Skido Maisi nụ mekele gị besi manụ si mụ kene gị ọfụmanụ jiruo n'ọga dị mma kene soludonu soludo n'ọga dị mma imanya guleri nọsi mụ kene gị ọfụma imanya guleri si mụ kene va n'ọga dịle va mmanụ Sraka man odogwu sraka n'ọga dịle gị na mma sraka mọni Emmanuel nwanekwe ọ sị mụ kene gị Emmanuel nwanekwe odogwu ego bịa ọ sị mụ bugwu ole kene ka nkene ezi oyi ya nụ obele da kolokolo obele da kolokolo Emmanuel si mụ kene gị ọfụma ebele danụ na ọ ga-adị egwu gị na mma odogwu na Nnamdị obele da nwa mama ọ sị mụ kenelu ya nụ Emmanuel Villa Point ni eneli akụ Ima Favor onye ọ ga-adịle mmanụ ọ sị mụ kene gị ọfụma Imano nenu nene aka nweli n'egwu Imano neka nweli n'egwu mụ ovu nke si n'Ivita Aguleri nyaka kpọle Ima Favor ni Villa Point ovu nke si n'ezi agụlụ na mụchegbuo nya bụ sanchaku dị na nwa odogwu onye ọ ga-adịle mmanụ ovu nke si n'Enugwu Aguleri obole ma nwa nekwe best man onye ọ ga-adịle mma best man dogo n'ezulu keme ọ sị mụ kenelu ya nụ ezi nwanne ya ya bụ ezi oyi ya igwe joyi gozi ya na ọ ga-adịle gị mma ọ sị mụ kene gị ọfụma dogo bịa Emmanuel best man odogwu Emmanuel best man odogwu onye ọ ga-adịle mma odogwu onye kwele nkwa mee onye kwele nkwa mele mi emelu odogwu kalịsịa osi mụ kenelu ya nụ Obinna Kino boy nyebe ezi oyi ya o Ima besti osi mụ kene gị Obinna Kino boy Ima besti mmanụ Ima nwanekwe osi mụ kenele mụ ezi nwanne ya nwanyị ọ ga-adịle mma na adị ya nwanya happiness nwanekwe adanụ ị na-ebu ukwu anụ
ihe ọ ga-adịlị nwa Chukwu ezitewe onye enyemaka nụ ịma nwanne m ime odogwu ego ịma nne ya Emmanuel odogwu Emmanuel nwanekwe ịma supetalụ onye ịnyaka na ọ ga-adịlị gị na mma ọ sị mụ je kenelu ya n'ikules ezi oyi ya n'nwotu ulesi nwotunu na ọ ga-adịlị gị na mmanụ ọ sị mụ kene gị ịma best man nụ na o mere ọfụma kenekwuolu m ya n'ụlọ gọọmenti ime erika ma best man dogo ego na-eme oje nwe kenekwuonu star guy is star money ọ sị mụ kene gị ọfụma egwe Ajebula gadamunu kanke nida nwanne kobi dị mma aka arapuwo mụ ikpu nwatubego ide nwanne eke onye ọ ga-adịlị mmanụ na mbuleri anyị kanje nwebula egwu mụ Kanabe gbarịa mọkalakwu kanje zute onyenu Uchechukwu ilodigwenu oke nwa na ọkalakwu nya bụ bosu ledi ọkada na ịmame nwanya na-eme ka nwoke nụ iwe dịrị iche gị na nwoke bosu ledi na ọ ga-adịlị gị na mma ọ sị mụ kenelu ya nụ papa mụ ya n'abọ n'ọkalakwu Mr. nna ya na ilodigwe oke nwa n'ọkalakwu ezi papa papa na-anọdụ mma ọ sịkwu mụ kenelu ya nụ mama mụrụ ya n'afọ nụ Mrs. Ifeoma ilodigwe nụ ọ sị mụ kenelu Chinedu nwanne m Chinedu Gboma Junior nụ na ọ ga-adịlị gị na mma ewe Gboma Junior nwa mama egwe kenele ma bego nketini ọ na-ezuzu ya le abego Chinedu nwa mma ọbịa agbago enejiba na bana ntị wete nwa bananya kaje kenezi oyi mụnụ Chijoke nwa bụ nwanne nụ si best odogwu ibezu na Aguleri n'ọbịa ka isi eje si best dalụ si best ozi nwanne m nọ gị melọ Omalugo n'ochi ga-akwụgo gị chi best nwa mama kedu maka ezi nwanne gị nụ nyabu Ifeanyi Irochukwu asị ọgụ n'ibezunu Choleti nwanne m na ọ ga-adịlị gị na mma Jibesti nwanne gị na ọ ga-adịlị ya na mma Jibesti nwa mama nwanne Choleti ndị bezunu ndị Aguleri anyị na-eme m mma n'egugwu Jibesti nwa mama Ifeanyi Choleti na mụ kenelu nnụnụ gụnụ melu merika odogwu ego bịa Obolu mụ gavanụ n'Enugwu Aguleri ya bụ na Amaoji ka nje ekene onye n'enukwu na-enye nzu ukwu na-aka aga cheke nwodi n'ikpo ka nje nwekene nwanne ya Chinedu nwodi n'ikpo igbudo ego ndị Aguleri n'ọsụbago igbudo ego Aguleri
Chinedu dị n'Igbo n'ọnụ mekene gị nụ na mụ kenele gị nwanne ụwa kenegwuo nwanne gị Chinedu nwe dị n'Igbo Chinedu nwe igbudo ego ndị agụ na-eri igbudo ego ezi oyi mụọ Emmanuel best man odogwu Emmanuel best man odogwu ego Emmanuel best man odogwu onye kwelu nkwa mee nkwa Emmanuel best man odogwu nwanne m Emmanuel best man kalịsịa Kanje bulegumu, kanja kana, Franklin, foboto foboto, nabakane wana lenu. Alaji no digoma, inere mukawa. Alaji wana muno gimeli werika. Alaji no digoma no, Franklin nekene. Nogadelo genama, foboto foboto nu, madu kejeje, madu keji kalasi, madu kejeje, madu keji bia. Obi monya gule na sitele munigwe nweja nwatova mpete Ima anekwe nwanekwe best man odogwu best man Emmanuel nwanne mu best man bia Anje nwebulegu munu Anje wezi agulu banye Anje zutone Nyabi makusa Santiago de na Wandi Aguleri Abu na mujebuo Neba nguko sieje Obo geni ko jelinu Wayare Elektrika Nabia ko jeli Obo ni Lucia nokinu Nitie roku Bamotu igesima Sente no digo ma akode na nwa Sente akode na Wandi Aguleri Anje webulegu munu kanje bemul na moke Anje chete bukanu mwekwezo hukolu nenu Ebukane na mochenu Magadelegi na maunu ni nekologi lonu Emeche mwekologi lilata Onu ni nene wuto mwogili Mese mwekolo gili lata o Chinedu nwa wampanu di na moche Chinyelugodo gwego n'ọnụ mekene gị Chinyelugo nwanne m Ogi mele mu n'enu ụwa n'ọmakwe m nlozo Chinyelugo nwa wampa Chinyelugo nwa wampa ọnụ mekene gị ọfụma Anje nwekene sie gị nụ ka nkene nwanne gị Chibuzo nwa wampa nụ Young money n'ọgadelunu na mma o ọgadelunu dalunu n'ọmego mma n'ama Onye buche ezegonu mana lụọ nwụrụ abanụ enu mekene gị 1 million 1 million onye ọgadele mmanụ n'enu ezi oyi mụọ na mma okenele gị Anje kene onye ibeto onye ibanwa Patrick Ajide ọnụ mụ na-ekene gị Chinoso nwụchala eke n'Ebonyi steeti ọnụ mụ na-ekene gị n'imele ọfụma N'ezie Paula na-esedonu mgbọlọgwụ egonu n'ọgadele gị na mma Anyị Igbo nwa nwa kwudonyu ọnya mma ọbala tule dibịa Akane Chineme Igo buleche ndo nwa kwudo bioranu na munoko ruba ọnụ mekene
api no yo gadele ma Peter nwa kwudonu obala tule dibia ino n'Enugu steeti ebe nwoke na-achụla aka gị aka na-ekpo mgbọlọgwụ dalụ ego ezebia maka ịmanụ omele ọfụma besi manụnụ anekwe nwa anekwe ọ ga-adịle gị na mma kaina Chibuzobu Kezianu MC gala nchodogwu ego nụ ineme m ka fụrụ n'anya atụọcha n'ọdịgo ma MC gala ntị atụọcha n'ọdịgo ma atụọcha MC n'ọdịgo ma Emmanuel the best man odogwu egbe mmadụ ga-eji bịa n'ama Emmanuel the best man gwabao Ọbịa Emmanuel the best man odogwu okeka Emmanuel the best man odogwu ego odogwu onye ọ ga-adịle mma odogwu bịa ma karịsịa ihe lioba nwanne m n'ụwa m Emmanuel ihe lioba nụ Emmanuel onye Chimele zọbụlụ na na-azọrị ya zọ iso na gbagaba besima n'ọdịgo mma ambụli yo ka nlie ya nye egbu na ambụli nlie ya nye egbu na m iwe ji malụ nwanne ịmabesi mmanụ n'ọ ga-adịle gị na mma ọ gị melụ m ọbịa ka mụ na-akọwa tata ọ mapụrụ nwa ogbenye ịma best man special nwa mama jebulu m ka m gara ịgba nebulu m ịgba m obolu m n'ụwa ka nje nwa naba chimegwe nne m ịnụ ya onye aka m ji nwa bịanụ ọ bụ nnekwenụ Emmanuel supeta mmanụ nya be mmanya Aguleri gbagaba oge mele Omalugo nwanne m n'ọbụ chi ga-akwụgị ya oge mele Omalugo nwanne m n'ọbụ chi ga-akwụgị ya ofu osisi a na-atụ ọgwụ mgboro ibeje na-emofu n'obi ma besi ma odogwu ego bịa odogwu ego bịa o meleme agbago oyi Emmanuel best man odogwu bịa Emmanuel best man odogwu ego onye ọ ga-adịle mma odogwu bịa Emmanuel the best man nwanne m aka mele ọgọ daalụ my best man
Emmanuel ojije gonye bunagi unage bunage ojavejava n'ụwa Emmanuel no gabi jewele ikeluna Emmanuel ogabu na wele Emmanuel besima Ovoliyo ya mele mmadụ asị m nko geli akọkwanya Ovoliyo ya mele nwa obenye nwanne m nko geli akọkwanya akọ ndị obodo anyị bamiwe ge mọnụ ana na ugoje nwakonu enu alọ n'okwere omume oke osisi a na-ebu na nkete oke osisi a na-ebu na nkete omibe je na-emofu road Ima best man Wage kamo ji wabianu Ge kamo ji wabiana Ima best man Osi muje bule kene Kankene nya ya Namulia na vonya na nne ya nu Mr. Wali eji wane kwe Oga delege ma Mrs. Onigbo Anekwe Oga dele gị na ma avọm ụlọ ọmụmụ Emeka ma nnekwu na ọga dele gị na ma o nne m ụlọ anekwe nwa nekwe Emmanuel nọdịgo ma best man Ima super chalo osi m ụja kenenu ndị ọga dele mmanụ ya bụ ndị enyi ya Oscar Skido Maisi Odogwu ego ni mama odogwu ego Oscar Skido Maisi nunu mekele gị besi manu si mu kene go fumanu yiwo no gadema kene soludo no gadema Imanya Aguleri no si mu kene go fuma Imanya Aguleri simu keneva noga deleva manu Sraka man odogu sraka noga delegi na ma sraka money Emmanuel nwanekwe osimu kenegi Emmanuel nwanekwe odogu ego bia Osimu bugwole kene kankene ezi oyi yanu obele da kolokolo obele da kolokolo Emmanuel simu kene go fumani ebele danu no ga de gulgi na ma odogwo na nando obele da nwa mama Osimu kene lu yanu Emmanuel Villa Point ni eneli akwa Ima favor onye ọga dele mmanụ osimu kenego ọfụma Emmanuel nenu nne aka nweli n'egwu mu ovu nke si ni Vita Aguleri nyaka kpọle Ima favor ni Villa Point ovu nke si n'ezi agụlụ na mụchegbuo nya bụ sanchaku dị na nwa odogwu onye ọga dele mmanụ Ovu nke si n'Enugwu Aguleri obole ma nwa nekwe best man onye ọ ga-adele ma best man dogo n'ezulu keme Osimu kenelu ya nu ezi nwanne ya ya bụ ezi oyi ya Igwe joyi gozi ya na ọ ga-adele gị mmanụ Osimu kenego fụma Emmanuel best man odogwu Emmanuel best man odogwu Onyo ga dele ma odogwu Onye kwele nkwa me Onye kwele nkwa mele mi emelu odogwu kalisia
osimu kenelu yanu Obinna Kino boy never saw you in my besting osimu kenegi Obinna Kino boy my besting manu ima wanekwa osimu kenele mu ezi nwani ya nwanya gadele manu ade ya nwanya happiness wanekwe adanu inebu kwanu ndị ọ gadele nwa tugwezite onye makanu Ima nwannem Ima odogwu ego Emmanuel odogwu Emmanuel nwanekwe Ima supetalo onye nyaka no gadele gị na mma Osimuje kenelu ya ni Kules ezi oyi ya n'otu Ulesi wotunu magadele gị na mmanụ osimu kenege Ima best manu no melofuma kenekwolu mi ya nu no gomeli merike my best man dogo ego ni ojawa kenekwonu star guy is star money Star guy is star money. Osimu kenego buma o. Ebe. Ajebula gadamunu kankenida manne kobi di mma. AKA Arapu omu ikpu nwatubego. Ida waneka onyo gadele manu na muleri bai Anje nwebulegu mu Kanabe bari amokalaku Kanje zutonyanu Uchechukwu ilodigwenu Oke nwana okalaku Nyabu bosu lady okada ni mama Manya nemeka nwokenu You are the richer Gina nwoke Bosu lady Nogadele gina ma Osimu kenelu yanu Papa mulianavo Nokalaku Mr. Nayana Ilodigwe Oke nwa nokalaku Ezi papa o Papa na noduma Osibu mu kenelu yanu mama mulu yana vonu Mrs. Ifoma Ilodigwe nu Osimu kenelu Chinedo nwanne mu Chinedu Boma Junior no gadelo gị na mma ewe Boma Junior nwa mama egwe kenele mabego nketini onezuzu yale abego Chinedu nwa mma ọbịa agbago Enejiba na bana nti wete nwa bananya Kaje kenezi oyimunu Chijoke nwa bụ nwanne nu Si best odogwu Ibezu na Aguleri Nobia ka isi eje Si best dalo Si best ozi nwanne mu no gị melo Omalugo nu N'ochi ga-akwụgo gị Chi best nwa mama Kedu maka ezi nwanne gị nu Nyabi Ifeanyi Irochukwu asị ọgụ n'Ibezunu Choleti nwanne mu n'ọgadelo gị na mma Ibesti nwanne gị o n'ọgadele ya na mma o Ibesti nwa mama nwanne Choleti ndị Ibezunu ndị Aguleri bai Vaneme mma n'Enugu
Dibese nwa mama o Enevani Cholite na mokenelu nnụnụ gunu meli merika odogwu ego bịa Obolumu gavanu n'Enugwu Aguleri nyabụ na Moji anje ekene onye n'enukwu na-enye nzu ukwu na-aga aga cheke nwodi n'ikpo